Obi adọkwa The mma. earlier we Obi realize adọ mma this, tọọ. the Ya earlier mekwe every afọ one na of you ahụzikwa agwụ. realize the Look at you. better it will be Nenu for us. okay ma mbọsị a And Nigeria eh, is this not boy nke a si Dubai bata. Da ọkwa mụ na ya gbakwakwa boy na main market o. Hey. Da obi adọrọ mma. So yo okwefu otu anọ nọ now ihe ọbụla mfụ kịta ntị aka onye ọbụla mfụ ngwa aja aja njọ ya enwere onye mfụ iru ya tọọ. Ya ya kwa. Na if m na mụ onwe ife m ga-emekwa ahụ. Aka m dịzi ọcha nke anyị ji eje sef mụ asị bụrụ nwa m guys Chukwu just jụọ m Ah, nnọọ n'ụwa sef onwe m nsọ. sọ gị ma bịa ya eje o aka m adọkwa ya agbasigokwa m o. Ya nwoke Mụ agbasikwana onwe m o. uche ọ dịkwa ya. Mba uche m dị ya. Bịa Agbasikwa m o. God ngwa jebe na taa achọkwana m ịma mụ achọ dị mma taa na nwa isi. Rich watch and cup of tea, he went to prison. Ha, stop there. Mụ stop there. Arụ ọrụ sọ. Ekwara atụkwa gị nwa emekwa onye ichie ị na-eche ama ya na-asị m stop there mụ onye ichie ka ị na-agwa okwu. Wetasịa ọsọ taa nye m ya. Jesus of Nazareth. Nye m ọsọ. Taa nye m ọsọ nye m ya. Biko nụọ nwa m biko nwa m na-eji biko. Mụ na ya na-eme ofu ihe. Taa nụwa ọsọ taa nụwa ọsọ mụ na ya na-eme ofu ihe. Nye m ọsọ nye m ọsọ taa mụ na ya na-eme ofu ihe. Nwa m aha. Nwunye m dị ime ọmụmụ. Nwa m biko nụọ nwunye m dịkwa ime ọmụmụ. Nwa m biko nwunye m dị ime ọmụmụ biko nụọ. Taa nụwa ọsọ taa nụwa ọsọ ọ dị esi taa. Nụwa ọsọ. Nụwa ọsọ. Jizọs o. Jizọs. Jesus is Lord. Come, where are you? Come here, come here, come here. What? Shit. Where is this guy, man? Come on. Hey, man. Shit. Why? You guy mate?